ndị be anyị alụ eme ololo ịma ihe na-eme nwaanyị be anyị kpọrọ m na-ebe akwa wele isi na-abụ ana si na nwa ya nwoke sọsọ ofu nwa ka ọ mụ nwa nwoke ndị ọzọ bụ nwaanyị ụmụ nwaanyị ise so si na ihe o jikwa mụọ nwaanyị ise bụ ọ na-achọ nwoke ya bụ ọ na-echekwudo ka nwa ya nwoke mee ka ọ nụọ nwaanyị nwa ya nwoke kịta dị 16 years so o wee na-ene anya ofunuro girlfriend nwa ya ofunuru eche o wee kpọrọta nwa ya si ya na ofunukwe girlfriend gị ka ekwe n'ihe na-eme ọka nchọtalụ gị nya onye otu ka ọ lata onye Igbo ibie nwaanyị dịkwa mma na-eme mma ka nwunye na nwa ya yie ka nwa ya nụbịa nwa ya wee sị enwekwa m interest ebe ụmụ nwaanyị dụ so wee tie mkpu wee bebe akwa wee fụkwa na nwa ya nwoke a na-emezi ka nwoke bụ nwaanyị ịmago na-eche njizi na-eyi akwa ụmụ nwaanyị o wee na-ebe ọ mara ihe ọ ga-eme nwa ya kọntinio na-emekwa ihe ọ na-eme o wee na-ajụ m na-asị m kedu ihe ọ ga-eme ụmụnne biko kpabakwa na alụ ihe na-emebineri anyị kedu ihe ọ ga-eme biko onye asịkwana na ọ bụrụ ya na ihe ọ ga-eme ịpụta ụtụtụ ikpe ekpele tinye ihe niile na ekpele na ị na-eje ụka ọ sịkwa na o si na Christian family abụrụ maka ya na ị na-eme omenala abụrụ maka ya nya ihe bịalụgo ọbịagokweligo ịmakwa ka isi ga-eme ya so agwakwara m ya si ya o nwere ihe iji aralịta ya ọ sị na ebunyere ụmụaka too much power a sị fa ịbụrụ nwoke ị ga-abụnwu nwaanyị ịbụrụ nwaanyị ị ga-abụnwu nwoke and o nwekwe nke na-ewuzi kịta ka asị gị ọ bụrụ nwoke ọ bụrụ nwaanyị ọ bụ okwu n'etiti ọkwana ya si ya ị ga-akpọna gị gị kpọnaga ya ndị be anyị baa na-alụ ihe na-emebineri anyị Chukwu ekwekwanala ka ihe karịa gị bịakwute gị n'afa Jesu ise biko dee amem ka ihe karịa gị ghara ịbịakwute gị maka ihe karịa gị bịakwute gị onwekwa ihe ịma ị ga-eme onwere ihe ịma ị ga-eme ọ bụ Chukwu ka ihe niile dị n'aka biko onye ma ihe a ga-eme nya kpaba alụ maka na ihe na-emebineri anyị nke anyị na-efu ekene m unu afa m bụ Lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsi na-ewetala unu ozi ọma ka emesịa